bụla ma ọ kụọ elekere 5 nke mgbede ka gị na ha nwee ike leba ya anya ma mara kene ka a ga-esi enye ogbugbo na nsogbu ndị a chere ala anyị aka mgba. Cheta, ahụ ekwu ije egbu okenye, ekwu anụ ije egbu nwata. Sonyere ya bụ ihe omume ma kwuo okwu ugbu a. Igbo mụrụ nze ma mụ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kparuo oge ya were aka ya dara onwe ya bụrụ na ị ga-echeta anyị gbara gị ya agba na o nwere ala ka o sikwa elekere 5 na anyị ga-awụcha ebe a maka ihe omume anyị bụ Mezie Obodo bụ ihe omume ahụ anyị na-ana atụ uche kpọrọkpọrọ ama ihe anyị ga-eme iji hụ nnọọ n'obodo anyị magburu onwe ya nwannele n'elekere gị lezie ya nke ọma ị ga-ahụ nnọọ na o jirila nkeji 2 gata ya bụ elekere 5 nke mgbede anyị awụchala bụ na anyị awụchala mana ka njuka na-ege ya gịnị bụ identity gị kedu ihe eji wee mara gị ị bụ onye ya gafee ihe efuo ka ị bụ onye ya gafee ndị mmadụ na-arụ ya aka si onye a wee ezigbo mmadụ amame na aghọta ime eji m ekwu ya ọtụtụ ugboro na so ụgbọ anyị ji ụwa agụchala gị n'ezi ọlụ ọ gụchala ihe ọ ga-abụ onwe ka isi nwụọ ndị mmadụ asị heo echetara m mgbe onye a dị ndụ nna mma anaghị enyetụ ya mmadụ onye a na-eje ekwu si na-emela ihe ọ na-eme ekwe ịhụrụ ezi omume ịhụrụ ndụ dị mma ezi aha ka ego mgbe nwa dị ndụ ọ onye na-amaghị onye ọgwọ ọ onye na-amaghị onye Lambat wee ezigbo mmadụ Lambat enweghị ike ịnọ ya gbọrịgbọrị ya na-eme tio nwoke ọma eji ya na-ama atụ ọma gị nwa na onwe gị gịnị ụdị identity m buru ibu identity asị ọma atụ ma gwa atọ tahiriwala ọnụ identity m ihe nji mara gị wee ekpuri ekpu oke ọtụtụrụ okwu ya na ịtụ mmadụ n'ọnụ ya na ịma kpọrọ ala clarity ihe na-agbata n'uche wee ịtụ mmadụ n'ọnụ ọnwa m nwa ga-agba gị ihe wụ ma ya identity gị nwa na onwe gị kwesịrị ịgba m gị na-akọ ihe ị na-akọ ịma ya identity ma ọwụ gị ma gị you don't know my identity you don't know ihe ahụ awụghụ my identity it's not my identity gị na-akọ ID card gị identity gị wụ okpuru ekpu ịtụ mmadụ n'ọnụ inyegbu ụmụ shirishiri ọkụkọ gị hụ ha gị nyegbuo ha ịhụ ụmụ shirishiri ọkụkọ gị nyegbuo ha ịma ị chere na ihe ọwa imere ọkụkọ nwa shirishiri ọkụkọ ahụ m zụtara anyị ga-eji aga ịtụ mma ma ị chere na ihe imere ya amaghị m uche ndidi m nwere ebe ị nọ you need to be studied ndidi m nwere ebe ị nọ ekwesịrị ka abịa otu igbu ọkụkọ ahụ buru ya riwe ọkwa nwa shirishiri ọkụkọ ahụ azọjiela m ụkwụ ama nnọọ gị mazọrọ ọkwa ọ na-arụ ụkwụ na-anyụ anyụ ama nnọọ gị manụ echega nka mmadụ gwa m I know ama nnọọ gị ma taa o Tuesday o
taa Tuesday. ama nnọọ gị nwa I dey calculate am for iche ga mgbe m ga-aga gote nama gote torotoro onye eji egaje Thanksgiving. gị chefuo na onye na-eri ya ọkụ ka ekwesị ikpe Chineke nkwa nama gị na-akọ ihe ị na-akọ ọkwa onye rijuru afọ ya amara nkwa ọ ga-ekwe na wow onwe ka ihe si mee nwa chere ọkụka onwe ka ihe si mee nwa chere ọkụka alọta ụfọdụ ha akwadokwala ịga the Thanksgiving o fọntị ha gara agba uniform with the way ihe ji aga enwere m ike postpone ya enwere m ike ịgbatịkwu Thanksgiving a lee m anya na mkpụrụ anya anwana m uche anwana m enwere m ike ịgbatịkwu ya nwa ma ị ga-anwata m ka m gbakwa gị onwe ka anyị si teta n'ụra sị na ọkụkọ ahụ nwụrụ ọnwụbekwa Thanksgiving ahụ chebiri ya 2030 ọ dị ego kele ọha na eze ma ọ bụrụ na ị ga-ekele ọma mgbede ọma na ole ka unu mere unu ọdịkwa ya na ọdịkwa oyi a sị m ya gaziere unu si mgbede amarụ nọ ma ndewo o wee bụrụ ya kọdụ igbo mụrụ nze ma mụ ọzọle unu manụ ka anyị si eme ya ị hụrụ na mgbede a mụ na nwaada Clara nwoke ọcha nwaanyị nọ m n'akụkụ mụ na ya ga-abịa nnọọ jikọta aka ka igoro benye ọra gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ofefe ya mere nwanne gị ahụ ikwu gị ahụ yi gị ahụ na onye ahụ ị hụrụ n'anya bụ Uchenna Clever ọnụ ọha nwa gara mma ya zụziri nke ọma ji asị gị aṅụ na ngwa maka na nke bụ nkwụ na-abịa ị hụrụ na mgbede a na ihe omume anyị bụ Mezie Obodo ebelebe ga-egbu n'elu ebelebe mgbadamgba ga-agba n'elu mgbadamgba British ga-agba German yo mmiri ga-abịakara gariyo ike gboro nwanne inweta ajụjụ anyị ji wee wụchaa ị gaghị anwa ya anwa hịpụ ya n'akara 100.7 amami na nwata sọ ihe ị ga-eme agbala ịgbali ya elu ghara anyị nke fọrọ maka na anyị si oru lọta anyị jikwa na azụ wụchaa na-abịa ịbịa gbuwe oge ọbụla tupu anyị eluba anya bụ ajụjụ anyị chọrọ iji ohere a mee ka gị bụ onye na-ege ntị mana na ọ bụ echi ka ọ ga-ere ji ihe omume anyị bụ gịnị Unusual Wednesday ga-awụcha ozugbo chi na-efero nwere ala ka chi si foo kpam anyị ebido shọkụwa gị the first voice ị ga-anụ in the morning ị go shock you He go shock them. He go shock you. Ị ga-agbanye redio gị gị sị anyị ọkwa ekuku gịnị ọ ga-shock gị. Uche ụfọdụ ga-asị anyị ọwụ station na. You know? I made a mistake. You made a mistake? No, you made a mistake. Mgbadamgba ga-agba echi ebelebe ga-egbu echi amami na nweta akpachapụ ya nye nwere ike soro bara abịa ama mme na agwata ebe m na-aga. What do you mean? Uche, make I not look for my DC no. Ha na agwata ya bụ ihe ike gbọrọ ọwa eko na-eme ya ma ọ dị loud ọwa eko chibọrọ ala echi anyị ga-emekata ya bụ ihe omume tutu ruo mgbe ụbọchị echi gara onwe ya ebe ọzọ akara redio gị kwesịrị ịnọ na-abụghị n'eko belụsọ ma ị chọrọ ime obi ụtọ gị gịnị ihe ọjọọ isi a na-akpọde ya gịnị Unusual Wednesday. Again? Unusual Wednesday. Repete. Unusual Wednesday. Uche, this is the way I'll be talking like tomorrow. Okay, like tomorrow. Unusual. Unusual Wednesday. So. Kparị ha ya ka nle ma aga m eget ya this last time. Wednesday. Unusual Wednesday. Are you there? Nke ị na-eme ka onye a na-afa aka n'olu mụnwa anaghị aghọta. Unusual Wednesday na what ahụ? Kedu ka unusual? Ọ dị egwu na mgbede a ka ọ dị gezie ntịle ajụjụ anyị ji wee wụchaa mmadụ ịgbahapụ obodo ya n'ihi ụjọ ndị nnadi o ziri ezi ịmasị ọ na-abụ ihe karịa si ma egene tụọ ya aka asọkata eze arụrụ ala anya otu ụbọchị ekpuru nkata n'ihu gwa ya okwu iruo n'Owerri ihe jupụtara na ya bụ ọtụtụ ndị gbahapụchara obodo ha ịgba bịazo ndụ ebe a ama mme na-aghọta o nwere ihe dị iche na ịhapụrụ village pụta taa na ịchọ ego nwee ihe dị iche na ịgbahapụrụ obodo gị gbara ọsọ na gịnị n'obodo gị o nweghị onye na-achụ gị na-abụghị ndị nnadị kedu ihe anyị na-akọwa o ruo n'oge ekeresimesi ị gaghị ala village ị nweghị ike ịnọkọta gị sị ka ị garuo gịnị village
n'uche gị ndị village gị wụ ndị ọjọọ ha nwa wee ekwensu ahụ ahụrụ anya ịkpọrọ ha ụgbọ nkịta kpọrọ nsị ehi ị naghị eji anya anụ na onye awa onye obodo gị iwu onye obodo ahụ ịmakwa n'obodo a ka isi na ya mee gịnị pụta mana ụjọ obodo gị na-eme gịnị na-atọ gị amami na-aghọta ebe anyị na-aga ọtụtụ ndị nọ na this table. Okay. This table now. This table like this where you want shake. Ọtụtụ ndị nọ na. Ọ bụ shaking anyị ga-akpaka ya akpaka ọsị gị na onye na-eme shaking. Anyị ga-akpaka tebụl ahụ na mgbede a. Ụkwụ ga-agbajishi tebụl ahụ na mgbede a. Ọtụtụ ndị. Nwanne isi gịnị mere iji agbara obodo gị ọsọ? Isi gịnị mere iji agbara your village ọsọ? Ị naghị aga village. Kemgbe ị bara ọgaranya isi na ị bara ụkwụ anaghị akpa ha gị na village. Onwe ha na-eme gị izerite isi. Odogwu dịka gị. Odogwu dịka gị. Asị na-agbara ndị ogbenye nọ na village, ndị ogbenye ndị a ịhụtara dịka ndị nsi ala ọwụ ndị na-agbara ọsọ na village gị. Uche m ịma ihe eji ekwu gị na nwa nnụnụ fe elu fe ala. Ọ ga-azọkwasịrị okwu n'elu osisi. Ị na-agbara village gị ọsọ nwanna obodo a mụrụ gị. Nwafọ. O nweghị ihe a na-eme na village ị na-eso na ya. Ọ bụghị mutin ụmụnna. Ọ bụghị nke ndị kindred. Ọ bụghị ihe ntuli aka elu ndị ntorobịa. Ọ bụghị town union. O nweghị ihe a na-eme n'obodo ị na-esonye na ya. Gị bịa na taa na ebe a bịa ka ọpa. N'uche gị ndị village gị wụ ndị ọjọọ. N'uche gị o nwere ala ka isi rute village a ga-eme gị ụkwụ aza gị a ga-eme gị afọ eto ị ga-aṅụ. Onye gwara gị? Onye gwara gị? Ọnwụ dị ebe niile. O nweghị onye ma ebe ihe ga-egbu ya ga-esi eme gịnị abịa. Ghọta ya mere anyị ji ajụ gị na mgbede a sị mmadụ ịgbahapụ obodo ya n'ihi ụjọ ndị nnadi oziri ezi. Ghọtakwa ebe anyị na-aga. Anyị anaghị asị ịhapụ obodo gị jee chọwa gaa obodo ọzọ chọwa biznes na ọ dị ọ nwere ihe dị ihe anyị na-ekwu bụ ndị jụrụ obodo ha jee ịlaghachi. I can tell you for free na o nwere ndị ọbụla dị n'oge ekeresimesi ha anaghị aga village. Ha na-aga uche ọ ruru n'ogo na emewe ihe emume ha eme ya na town. Ha eme ya na town. Ma nke a na-eme na obodo mee na gogo n'obodo gị eme ya na town. Ha kpọrọ ndị obodo ha gịnị ụgbọ. N'uche nke ha okwu kpara ala ha na village ha ga-aṅụ. N'uche nke ha okwu kpara ala ha na village ha ga-ada ogbenye. N'uche nke ha ndị niile dịcha na village ha wụ ndị ọjọọ ndị nnadị. Ha bịa shekie gị akụnụba ala ha bịa shekie gị ụkwụ aza gị ma ọ bụ afọ eto onye ahụ. Kedu ihe na-eme? Nwanna obodo a mụrụ gị. Mmadụ ọ na-agbafu ụra mmadụ ibe ya n'obodo. Isi gịnị mere iji ịnaghị ala village? Onye ụlọ gbawachakwa n'otu onye ga-anọzi na village. You know that enwere sometimes ị ga-asị ka ị garo village ndị niile abịa jụchazi oyi n'ihi ihe ekwugu ugbu a onye ọsọ. Mgba ka ngwanụ gị ka ụmụaka ndị dị otu a na-eme. Ụmụaka ndị a na-eme ka onye na-amaghị ebe mmiri bidoro mee gịnị mawa ya. Hello. Hi. Ị hụrụ ụmụaka nne na nna na-akpa ụdịrị agba dị otu a ha na-akpa agba ka onye na-amaghị ebe mmiri bidoro mee gịnị mawa ya. O nwere ka agba ha na-esi adị. Ụmụaka na-amaghị ebe village ha dị. Eziokwu. Agba ha na-adị elu a na-ese ya ese. Ama m na-aghọta ọ dị ka ewu a zụrụ na taa. Agba ya na-adị elu ọ na-ese ya ese. Ị na-ekwu elu ya na-ekwu ala. O nweghị ihe ọma. Ama m na-aghọta ebe anyị na-aga. Ọ na-adị ka English fowl. Ya bụrụ maka gịnị kemgbe ị mụrụ ha agabeghị village. Ị chọghịkwanụ ka ọkpụ ha kpa n'uche nke gị ụmụ gị ma ihe ndị nke village wu ndị iberibe. Ndị nke village amaghị. Ọ ihe mere iji chọọ ide ka ọkpụ ha kpa na village ma otu. O nwere ndị ụmụaka nọ tata ebe ụlọ nna ha dị na village ha amaghị. Ebe kila nna ha ala amadu. Ha amaghị. Enwedị ihe awụla ihe gbasatara property ha amaghị. Ọkwa okwu a anyị ga-eji nwayọọ leba ya anya maka na ihe karịasị ma egene tụọ ya aka. Mmadụ ịgbahapụ obodo ya n'ihi ụjọ ndị nnadị o ziri ezi ya.
ị kwadoro ya ya bụrụ na o ziri ezi gị gwa anyị sị o ziri ezi lee ihe mere nji si na o ziri ezi ya bụrụ na o zighị ezi gị kwuo na o zighị ezi lekwana ihe mere iji sị na o zighị ezi bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911-20,022 0911-20,022 maọbụkwa 0707-454-1014 0707-454-1014. anyị nọkwa live na Facebook na mgbede anyị ma anyị ji ekwu ya ọtụtụ ugboro na ige anyị so naanị ogige adịghị enough. ị na-ege Eko FM gị na-ege so naanị ogige ọ naghị ezucha mgbe ụfọdụ gị kiri anyị gị gaa na Facebook gaa ebe ahụ chọọ Eko FM 100.7 kliki ịkpam kiriwe anyị live zibatara anyị gịnị ozi maọbụ gị gaa na Eko FM dee naanị Eko FM jiri capital letter dee Eko FM anyị nwere TV abụọ ịgbanye ya kpam kliki ekiriwe anyị zibatara anyị ozi tinyeke n'ọnụ na ajụjụ anyị ji n'aka na mgbede ọkpụkpọ oke ise ka anyị nwee ike jee ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ọ n'ebe ahụ na mgbede a ndewo Ebuka mmadụ ịgbahapụ obodo ya ịkwadoro ya ọ dị mma weda ma ị gbagara Amerịka ma ị gbagara London ebe ọbụla ha ga-enwete gị a ga-enwete gị ọ dị mma ịgbara obodo gị ọsọ ndewo ọ n'ebe ahụ na mgbede a ezigbo mmadụ olu ya na-adụ ụda n'igwe okwu mana ya eze na-ata njaba ọmịnụ odogwu na redio a na-enwe gị ọcha ọkụkọ ahụ nwụọla o mee nanụ ya ka o si chọọ aka bụkwa nwa na eze na-ata njaba nwanne m mmadụ hapụ ala nna ya ụlọ ga-eche nnadi a na-agbara nnadi ọsọ ya na-akata nnadi ewe ahụ n'ihi na esi na ị na-agbara nnadi ọsọ ala obi gị niile a ga-ewere chichekwa ya ga-ewechichi ala obi gị ahụ ihe a na-eme gị mmaja ihe ala ụlọ nne gị kpọpụo ihe ka nnadi na-eme gị ọwụ ụjọ anya ka ndị mmadụ na-asụ ọwụ ụjọ anya nwanne enweghị ebe ọnwụ na-anọ ndị mmadụ na-agbara obodo gị ọzọ mgbe ọbụla ọnwụ gburu onye ahụ eburukwa gị lawa n'obodo ọgbara uru ị na-agbara obodo ahụ ọzọ ebe ọbụla ị bụrụ ndị mmadụ ga-anwụ anwụ elihi na-atụrụ obodo gị ụjọ onye ma ọtụtụ ime obodo taa nọrọ n'isi enwebe mmepe batara na ya n'ihi ọtụtụ ndị aka ji akụ niile agbafuchala ha hapụtara obodo ha gbapụ gara kpere ndị emepe ndụ onye ọzọ obodo onye ọzọ ka iji were obodo hapụta ala nna gị ihe ọtụtụ onye isi obodo anyị n'ọnọdụ nsogbu anyị taa ọtụtụ ime anyị ji hapụ omenala anyị gazi wee omenala ndị ọcha chọọchị ịgazi eke ha mma ndewo ya gazie ọ n'ebe ahụ na mgbede a Uchenna telefon ọha ndewo ele otede adị m mma o ọwụ praise God Clara isi ọkụkọ ahụ anwụọla ọnwụbeghị ekpere ya bụ ka ọ nwụọ mana ọnwụbeghị chi ahụ unu chọrọ iji aga tọrọ mma ọ nabata ya ihe m o jiri nwụọ gịnị ka aga m akụchapụ gị na mgbede ahụ ọ kwesịrị ịnwụ anwụ Uche ahụla m the level of love inwe n'ebe Clara nọ efodu nwa shishi ga-weta na ihe iji atụ mma uche ihe adịghị eme gị emetigo ọnụ n'okwu eji n'ọnụ Uchele onye ahụ ngaga biri na mba ma hapụ obodo ya naghị ala ebe ahụ obi ọ ya aka mma ọwa ajụjụ ị kwesịrị ịjụ n'ihi gịnị m ji jụọ ajụjụ a echi oge ga-erukwa a ga-emekwa ka ọ mata na osoghị nwere ala na osoghị nwere obodo ihe ọ masịkwa gị ruo ebe ahụ ihe ọwụla ọ masị ụdịrị influence ọwụla ịlaikiri doo one day must be one day ha ga-agwa gị na ebe awụghị ụlọ gị na ebe awụghị ama gị gị na nwambe nna gị ya fọrọ site na onyere agwa ọwụ ụmụaka ha mee nri ka ha na-emechi ihu n'ihi na ahụla m ebe ihe ha mere ndị a lọtara ka a bịa lụọ nwa ha a na-ajụzi n'obodo ndị famili na-ajụ onye a ọ bụ onye famili anyị ya wuru bikos ọ naghị alọta ihe owuwe ezigbo ihe ihere biko ndị na-akpọ dịrị agwa asị m ha kwụsị ya ọ dị mma ndewo ya gazie praise God ị ga-ahụ nwa okorobịa ruchara 30 years ọ maghịdo onye ọnkụlụ ya eziokwu gị na-agwa ya ọnkụlụ gị adịchewo ha na-aga ha na-ese ukwu ese ha na-azụ okwu tintin ka nwa afọ ka nwa okwu ama m ịghọtara
gị na-asị ya ọnkụlụ gị mụ na ya gbara mụ na ya wo ino mụ na ya gbara ọwụ ọbara anyị ya sị daddy I don't know him a na-eme ka ndị I don't know him I don't know him ọ gwụla mgbe ihe ikutere ya maka na nna ya anaghị akpọlata ya village ịnọtụ ntakịrị gị kpọrọ ụmụaka gị kpọlaa ha obodo ebe a mụrụ ha kpọlaa ha obodo ebe e mere gịnị amụrụ ha maka na amụpụtara gị n'obodo ahụ abụghị accident o nwere ihe mere Chineke ji chọọ ka amụpụta gị n'obodo ahụ gịnị mere iji agbara ya ọsọ kedu ihe mere iji agbara obodo gị ọsọ ị mara ihe ahụ ị na-agbara ọsọ ọ dịkwa ebe ahụ ị na-agbaga maka na onye gị na ya nọ n'akụkụ shop nwere ike iwe ekwensu ahụ ị na-agbara ọsọ onye gị na ya bi na ya dị nwere ike iwuzi ya ekwensu ahụ ịgbagara ọsọ gị kpaba obodo gị kemgbe ịbara ọgaranya ese na ịbara gị kpabee ha ị naghị alọtazi ụlọ maka na obi gị gwara gị na ị nwere ala ka isi lọta kpam anwụrụ gị ka ọkpa ị ma na iwe onye ụjọ ọ n'ebe ahụ na mgbede a ndewo ndewo aha m bụ ụkasanya nke na-esiri Owere na-akpọ ekwenyere m na ọkụkọ ọha anwụbele hapụ ndị so na ọkụkọ ọha anwụrụ ọnwụbeghị uche mmadụ abụghị uche Chineke ego hapụga ha ahụhụ ndị nkụpị aka otu esila adị ịhụ na onye hapụrụ obodo ya gba ọsọ ya gbaa ya na ndụ ọ ga-alọghachi n'ọnwụ otu a ka ọ dị ihe a mụrụ dike na mba bụ ihe a mụrụ ibe ya ụjọ nwekwana ndụ ọhịa obi agbaji mana o nwere ịmụ ọnwụ ndị a na-atụ ụjọ ndị dịka ụka afọ anya tụọ ahụ ụjọ ntị mụ na anya ya ga-anọ na ahụ ochie agaghị ịgba ọsọ onye ekiri ọsọ na ndụ ya anya ọnwụ mgbe ọ ga-aga ịmacha ụkwụ machi aka so ndị kpara agwa dị otu onye hapụ gị ọjọrọ njọ jọkudele na njọ mmetụ aka onwe n'ofe mere ọrọba aka mmadụ ndewo aka bụkwa ụka afọ anya ndewo ụka asọ anya ọ n'ebe ahụ na mgbede a ezigbo mmadụ olu ya na-ada ụda n'igwe okwu kachisi na-ekwuwa ameno ndewo abụ kachisi na-ekwu afọ ma okay yes based on head ndị okenye enweghị nwa hụrụ chi ọrụrụ ya mba arụghị ụyọ ya gba aka okay ndị bekee achịkwanụ gị east west north and south home is the best yes ọ tụra gị gbaa jecha ebe niile enedịghị mụrụ a ga-akpala ya ọgụ yọgịda ji ekwa gị n'isi ya so hemụ arawo imere pepuleji akpụdoro agba ahụwo onye ha bakpata ego ịwala ha bakpata ego filu na ata enweghị n'ahụ value ndị mmadụ na-agatụwa ụjọ akpụgaga ma nwụọ ịkọma mma kpam n'ugbo enwere ebe mgbaji bikos ịkwọ m 10 naira n'ode ịwala but oge kpata ahụ ji gbata ego they see that anya people agaba nọ ụjọ akpụma ha but mmanụ awụghị chukwu ọkewala so ọ sara gị gbaa elu ụgbọala baịbụl kwuru sị asị na Jehova echeghị obodo n'efu ka ndị nche na-eche onye ọbụla ndị ụjọ atụbana ụjọ ọbụla ndewo kachisi na-ekwu awa aha m ya gaziere gị kachisi na-ekwewa uche onye adịghị ya njọ uche bụ akpa onye ọbụla nya nke ya otu oku ka anyị jee nnọọ jee ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ọ n'ebe ahụ mgbede ọma uche na karara ndewo biko I'm first caller. Gịnị bụ aha gị? Aha m nwa Chinyere aha. Ndewo. Gaa n'ihu. Ihe omume nnu na-eme n'abalị a very nice, ọ dị mma. So ọ na-arịcha mma mmadụ ịhapụ obodo ya gaa mba ọzọ gaa. So because
ụmụnnadi ahụ na ha na-emenyere onye ahụ ụjọ ndị gị ga-ejisi ike kwụghọta ha chụpụ gị n'obodo obodo naanị ofu onye nwe ya ezuru ezu nwere ya so mmadụ ibe gị ị gaghị ekwuru n'ihi mmadụ ibe gị ga-ajọ so nnọọ gbafuo n'obodo gị ọ dịghị mma tọọ onye si ka ngwa ya gaziere gị nọ ama mme nụtụla ebe ndị Igbo na-ekwu okwu na isi dike anaghị atọ na mba ọsọkwa gị nwụọ na Kavanchan a ga-eburu ma ege na bulọta gị ụlọ ama mme na-aghọta ebe anyị na-aga ọsọkwa gị nwụọ na Togo a ga-aga ebe ahụ buru ozu gị ma ege na bulọta i get why mana kedu ihe mere iji dị ndụ gị na-agbara obodo gị ọsọ na ndị ọjọọ dị n'obodo gị na ndị nnadi dị n'obodo gị a ga-egbu gị ndị nọ na vileji anwụchala kedu ihe ị na-agbara ọsọ n'obodo gị ụmụ gị kemgbe ị mụrụ ha ị nweghị ike ịnọkọta ntakịrị gị kpọrọ ha garuo vileji jee tụziere ha aka adịghị ama ebe a ka eliri nne m ebe a ka eliri nna m ebe a ka eliri nne nne m lee otu ebe a rị anyị ma nwe ebe a n'oke ala anyị agakwala na nke onye nka zere onye nka gị na onye nka mekọ gị na onye nke emekọla n'otu obodo arị a na-akpọ kindred nka gị tụziere ụmụaka gị aka ụmụnne gị ha lekwa onye onye gị ha aghọta ihe uche ịma ihe ji ekwu ihe awụ na gị nwawo nna ha ma nne ha ị ga-anọkwa forever they will take after you agwa m ịghọtara ya echi achọ ga-ahụ gị ha wa ga-anọchi anya gị mgbe abịazi enweghị ha ghọtaga na vileji ndị otu ha si na anọchi anya gị ụfọdụ na-anọ na taụn ebuwe mmanya nwa ha ebuo ya na taụn a sị ga-eme ihe niile na taụn emewa kedu ịgba akpụkpọ eme ihe niile na taụn omenala mee omenelu ọ dị egwu nwa nnụnụ fecha elu fe ala ọ ga-azọkwasịrịrị okwu n'elu osisi na-aghọta ya bụ ihe ka ọ dị Igbo mụrụ nze ma mụ ọzọ nọrọkwa ebe ahụ agagharị ka anyị jee nnọọ jee ṅụrụtụ mmiri ma kpacha mkpịrị ya bụrụ ma anyị lọghachie anyị elebakwuo ya anya bụ ajụjụ a anyị ji wụchaa na mgbede a n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala Echo FM. Iyo masigi no bi
Chief irukwa obodo enyi m irukwa obodo ama mmi na-aghọta ya bụ ihe ịnọtụ ntakịrị ruo obodo ịnọtụ ntakịrị garuo vileji yo nnụnụ felu ala ọ ga-azọkwasịrịrị ụkwụ n'elu osisi eme ihu nnụnụ ya erugharịa na-eme ka ọ na-azọkwasị ụkwụ enewe onye ọbụla sị nnụnụ nke efele ofe ma elu ma ala ọ ga-azọkwasịrịrị ụkwụ gịnị n'elu osisi akụfechaa ọ dara awọ na-aghọta ya bụ ihe otu nwoke ọwụ wee kọrọ m na vileji anyị na Clara nwoke ọcha mgbe elu bụ ala ọsa mgbe ezi dị n'okwu ụkwa n'oge mgbe gboo oge ndị nne na nna ha mgbe ahụ a bịara na-akọrọ ya na mgbe ha batara n'obodo anyị ọhịa juru ebe niile kedụkwanụ ka ndị nne na nna anyị mgbe ahụ ji wee bata n'obodo ya bụrụ na o nwere ebe ha bisu ịma ndị mgbe ahụ na-eme ebe ọbụla ha garuru ya nọrọ ebe ahụ ino ebidola ha biwe ha nọkata ebe ahụ gwa ya bụrụ ma mmadụ nwụọ onye ọzọ anwụ ha ha kpara mgbomgbo na mgbomgbo ha gbalaga maka na ụwa karịrị pịam ha ga ebe ọzọ ha nọrọkwa ebe ahụ ikekwe bie ihe dị ka afọ 7 afọ 10 onwe ka ọnwụ mmadụ si nwụọ ebe ahụ ikekwe mmadụ 5 anwụọ mmadụ 10 anwụọ pịa ha si ọ dị ka ọnwụ dị ebe a ha gbalaga ọtụtụ ndị na-ege m ntị na mgbede a ha ma ihe a ama akụkọ m na-aka o mere n'ọtụtụ obodo dịga mere ọtụtụ jee jụọ ndị nne ndị nna ha ga-akọrọ gị ihe a na-akpọ ya ifo obi amami na aghọta agbakatala ha agbakata ọsọ a bịazie chọpụta na ọnwụ dị gịnị ebe niile ebe ahụ isi agbafu na-agbaga ebe ọzọ ọnwụ mekwara gịnị ọnwụ dị ebe ahụ na-aghọta o wee bụrụ ya onweghị onye mee ihe ọ ga-arịa wee mee gịnị nwụọ nke bụ eziokwu wee bụrụ na ndị ọjọọ dị n'obodo ekpere m ekwe ndị ọjọọ mere gịnị ụfọdụ ndị ọjọọ dị gịnị n'obodo ndị ọma mekwara gịnị dị n'obodo ndị ọjọọ dị na siti aka nkụkwa ama m na-aghọta ebe anyị na-aga ndị ọjọọ dị na siti o wee bụrụ ya nye gị bụ onye na-agbara obodo gị ọsọ lee ihe ndị ị kwesịrị ịghọta nye gị bụ onye na-anaghị ekpe akpọrọ ụmụ gị nọtụ ntakịrị gị kpọrọ ụmụ gị kpọruo ha vileji ka ha mara kene obodo ebe a mụrụ ha lee ihe ndị ị kwesịrị ịghọta na mgbede a nke mbụ wee bụrụ nwa nnụnụ felu ala ọ ga-azọkwasịrịrị ụkwụ n'elu osisi ị hụrụ ihe ị na-erugharị na taa ị hụrụ ihe ị na-amụgharị na taa 12 years ugbu a ọ na-agarubeghị vileji ichefuola obodo ebe a mụrụ gị
ụmụaka gị mụrụ getting to 20 years ugbu a o nwebeghị nke ma village ha. The last time unu gara village 15 years ago or 20 years ago. Achọrọ m ime ka ị mara n'otu ụbọchị ị ga-agaru village ahụ ma ọ bụ n'ọnwụ o ma ọ bụ na ndụ mana Chineke ekwela ka ọ bụrụ gịnị n'ọnwụ. O nwere ndị na-ahụta village dịka ebe a na-eru nka ị na-arụ na town rụwakwa na village ị get why ịnọtụ ntakịrị na town nwanne wepụtakịrị ihe dịka abalị abụọ ana m ekwu gị nwa dị mkpa garuo village spend kene time na gịnị na village onweghị onye na-egbu gị ọwụ obodo a mụrụ gị ọwa aja ala gị ịma ụfọdụ ga-adị na-asị gaanụ ka a nwụrụ gị onweghị ihe ga-eme gị ruo ole mgbe ị ga-agba ọsọ ama egene ruo ole mgbe ịnọtụkwa ntakịrị pịam gị laghachi ebe ị na-ana akpa ego ịnọtụkwa ntakịrị gị rute village ama m ị na-aghọta ebe anyị na-aga nwoke anaghị agbafuora nwoke ibe ya na-aghọta ya bụ ihe ịnọtụ ntakịrị gị ile ama nna gị sụmasịchaa ya ma ọ bụ gị amara na o nwere ndị nọ na taa na ama nna ha eruchiele ama nna gị eruchiele o ụlọ nna gị jisiri ike rụọ ọhịa eruchiele ya ebe ị nọ na-efegharị na taa ebe ị nọ na-efegharị na taa na-akpọta aha vileji gị pịọm o nwere ndị ga-asị ịkpọ vileji ha sọ ọkwa vileji m o ọ bụ otu ha si asa ya ọkwa vileji ọ dị ego na-aghọta ya bụ ihe nwannụnụ felufe ala ọ ga-azọkwasịrịrị ụkwụ n'elu osisi vileji ahụ ị na-agbara ọsọ ma ọ bụ n'ọnwụ ma ọ bụ na ndụ ị ga-alọta ya na-aghọta ya bụ ihe maka na ịmụọ na taa na a ga-achọwa ozu gị bulata ya ụlọ ama mme na-aghọta ebe anyị na-aga bịakwanụ nụrụ olu na mgbede ahụ na-aghọta ya bụ ihe gaa n'ihu nyekwu aka nwaanyị ọma enye onye na-agbara obodo ya ọsọ ihe ndị o kwesịrị ịghọta gị bụ onye na-agbara obodo gị ọsọ makwa na enwenye Chineke ji kepụta gị n'obodo ahụ ama m ịghọtara enwere ihe dị gbara ọkpụrụkpụ maka Chineke ịhụrụ nwaanyị nọ n'ime onye ọbụla nwere ọrụ ka ya ekere ọrụ eke ịhụrụ nke gị uche na ị ga-ahapụ ka gị rụwa nke m onye ọbụla nwere gịnị nwere ihe Chineke ji ekewapụta sị ngwe hụ ndị a ga-abịakọta ọnụ ndị agawo ụmụnne ndị agawo ndị a iji hụ na emere ihe dị otu actualize bara obodo gị uru abịakwara na-agba n'ama na-ese ese Chineke ahapụcha ọgbakọ ọ ga-ekinye gị hapụ agbala hapụ orogbe hapụ ike na-egbu ịgba n'ọha ji ya bụrụ na ụmụ agbọ ka a mụrụ gị ị kara ịjụ onwe gị why ịka Chineke ma ihe ahụ ihe ị ga-eme gịnị ị ga-ajụ onwe gị why mana ihe iji akwụ ya ụgbọ ịdị na-epigharị ịdị na-efe ka ọkpa ama m na-aghọta ebe anyị na-aga obodo gị uru ama m na-aghọta ebe anyị na-aga ịwa aka ji akụ mana obodo gị kete kpọkpọ kama ị ga-ewela ya na vileji eluigwe ada ị gaghị eme ya ihe ọ bụ ihe jupụtara gị n'ọnụ ndị obodo nwo ndị ọjọọ ndị obodo nwo ndị ọjọọ ndị obodo nwo ndị ọjọọ ha wụ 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 ndị ọjọọ ha o nwere ebe ndị ọjọọ na-adịghị o nweghị ebe ndị ọjọọ na-adịghị nwanne obodo gị bụ obodo gị obodo ha bụ obodo ha na-aghọta ya bụ ihe o nwere ihe mere ya bụ Chineke ji wee kepụta gị na ya bụ obodo n'ihi ya agbarala ya ọsọ dị ka ibe ya wee bụrụ ijiri ụjọ gbafuora ndị nna dị n'obodo gị
eme your generation ndị mbịarambịa n'obodo gị. Uche otu a ka ọ dị o. Yes. Uche nwere ndị ha nwe ndị obodo dị otu mana a na-etiriti ha ka ndị mbịarambịara. Kwuo na m gwara gị. Ha enweghị ọnụ, ha enweghị to say. Kwuo na m mere gịnị na m gwara gị. O nwere ndị ha wụkwa ndị obodo ahụ mana ịma ama akpụta okwu ha n'obodo asị gị agụ ka jebe ha by the side. A na-ekpe ihe ọzọ gị na emekwala onwe gị si mmadụ mere go. Gbawa elu atụwala ego ụtọ na village atụkwala. Enweghị otu ihe na participate na ya. Atụwala ego ụtọ na village atụkwala. So naanị gị wee onye m ihe, so naanị gị wee onye ndụ ya dị precious. Fewa n'elu ka ọkpa. Esokwala ha eme ihe ọbụla a na-eme n'obodo. Asị na a na-arụ ụzọ, asị na o nwere ihe a chọrọ ime, akpọta gị aha gị legbuo ha anya. Onye akpọkwala gị. O nwere mgbe oge eru gị iche enyemaka obodo gị, ha edunyere gị azọ na-aghọta ya bụ ihe. Ime otu onye siere ọha ericha amịrị aka mana ọha siere otu onye ya anyị ya na-aghọta ya bụ ihe. Ijiri ụjọ gbafuora ndị nnadi n'obodo gị eme ọgbọ gị your generation ndị mbịarambịa n'obodo. O nwere ndị ha wụkwa ndị obodo ahụ mana ha dị ka gịnị ndị mbịarambịa. Otu a ka ọ dị. Ama m notisila ha ahụ. O nwere ndị bịa n'obodo backyard ha enweghị. Yes, ha dị nnọọ ka ndị bịara abịa. Eziokwu, dịka ndị enyetụrụ ihe enyetụrụ. Dịka ndị enyetụrụ. Ị jụọla onwe gị ihe kpatara ya. Sowa history. Sowa history. Sowa gịnị history. Ha wụkwa ndị obodo ahụ mana ha dị ka ndị mere gịnị ndị bịara abịa. Ị jụọla onwe gị why? No backyard. Onwe ihe na-egosi na ndị awụ ndị gịnị ndị obodo na sowa history. Ị ga-ama na ikekwe nna ha mere mistake. Ọkwa ihe anyị na-ekwu okwu ya ndị panya, ndị kafanchan, ndị Gabon. Ọwụ ihe a. Ọ gara Gabon, ọ gara South Africa. Ọ gara gba oringo na Togo. Ozugbo ọ gbachara oringo ahụ na Togo lọta ya esewazie n'elu. Mgbe ahụ ndị nnadi ewerechala nke a na-ewere. Gị na ha ọ na-ama aka. Gebe a ga-anọrọ ọgbachi iche ma mmadụ iwe ewu. Sekuse sideway a na-ekwu okwu ya. Gị lọtazie gị dịka onye mbịarambịa n'obodo. Ọ wụ ihe ewo. Mana amụrụ gị n'obodo ahụ. Mana amụrụ gị gịnị n'obodo ahụ. Ọsọ chọwa gị na taụn, kedu ebe ị ga-agbaga? Ọwụ obodo gị. Ị ga-eji ụjọ dara enwe n'ofe, dara enwe n'elu. Ndị nnadi wepụta aka gị na shake me Clara nwoke ọcha. Gị na aha aka na pịa ya. Ha mara na men dị. Ama me na-aghọta. Gị na-atụ ụjọ n'obodo amụrụ gị. Ụbọchị amụrụ dike na mba ka e mere gịnị ka amụrụ ibe ya. Somebody tie power. Na-aghọta ya bụ ihe. Nke bụ eziokwu wee bụrụ ndị ọjọọ dị n'obodo. Ị ga-ejikwa agụgụ isi gị eme gịnị eso ha. Anyị anaghị asị gị ruo village ebe ọbụla ị na-ekwesịghị iri ihe gị gara iwe. Gị ga-abie ndụ fofururu m. Ọ bụ ihe anyị na-akọrọ gị na mgbede a. Ihe anyị na-akọrọ gị bụ na no matter otu ọbụla ọ dịrị ala ịnọtụ ntakịrị garuo village. Ihe ọbụla ị na-eme sonye na ya. Ọ dị mkpa. Ọ dị gịnị mkpa? Ọ wee bụrụ ya gaa n'ihu nyekwu aka nwaanyị ọma. Uche ọzọ dịka ibe ya ọ na dịka gị nwa bụ dị mkpa. Ị na-agbara village na-agbara obodo gị ọsọ. Marakwa na ịgbara ha bụgwekwa ọnwụ nọkwa ebe ọbụla. Ama m ịghọta. Taụn ahụ ị na-agba na-aga, panya ahụ ị na-agba na-aga, obodo oyibo anyị na-agba na-aga, ọnwụ nọkwa ebe ahụ. Enwedo ebe ọnwụ na-anọ. Onwe ebe ọ na-anọ ya. Akịma, ịghọta ọ daghị na-ada ya. Gịnị ka a na-akọdo ihe a? Mmadụ nwere ike ịpụ ugbu a pịam ihe mberede okporo ụzọ. Na-asọ mgbagbu aga ọgụ. Ị na-aghọta? Na-asọ mgbagbu aga ọgụ. Onweghị ebe ọmụ na-emeghị gịnị na-adịghị. Stand your ground. Onweghị ebe ọmụ na-adịghị. N'ihi ya, jiri ire gị gụọ eze gị ọnụ. Kwụsị dị na-agbara obodo gị ọsọ. Kwụsị dị na-eme gịnị na-agbara obodo gị ọsọ. Otu a na-agba World Cup onye ọbụla kụrụ na na-edefend the country ya. Kwuchi m okwuchi ike. Na-edefend gịnị obodo ya. Onye nye goolu ya ebewe. Ala obodo na-edukwanụ ha, na-echekwa ha. Ama m na-aghọta ebe anyị na-aga.
o nwere ihe obodo ị nwere ihe Chineke tinyere gị n'aka iji mezie obodo gị ahụ mee ha proud otu a ka ị na-amịgharị otu a ka ị na-ezo ndụ gị nke atọgbugo gị akwụ gị echefu ihe akwụkwọ nsọ kwuru na onye na-achọ ka ọ zụta ndụ ya ga-atụfu ya ma Jehova echekwa n'obodo na-efukwa onye nche na-aghọta ya bụ ihe amaghị ama ma bịa na siti mana amaghị na iwu onye obodo a ga-ekwanụ gen ya ga-eburu mgbere maka esi atụ ala mana nne ya na-arahụ n'ezi ike gwọrọ mkpomkpo na-azụ ọrụ ọkụkọ ụmụ mana agụrụ na-egbu ndị be gị ọ dị egwu ka anyị na-ekpe mara ma o nwere ihe anyị ga-ekwute ọzọ dịka ibe ya wee bụrụ ịgbara obodo gị ọsọ a ga-eji ala dị n'obodo gị aka akụkọ mgbe ochie uche mana na-enwere ndị elelara ha dọọ ya vam resịcha ha niile ree ntari mgbo even ha lọta echi ha ga-anọ okpoko ha ga-anọ kokororom gbawa ọsọ ala niile nna gị tara ahụhụ zụọ ọlaala eresichala ya even uche eregọla a lot of things eme akwa n'azụ gị ka erega ihe niile ala niile nna gị ha tara ahụhụ ndị nna tara ahụhụ mee ka ezinụlọ gị nwere ịnọrọla ebe ị na-efe n'elu ọgwụla maka o nwere ka ndị vileji na-esi eme ihe o nwere ka ndị obodo na-esi eme ihe ele anya kpam ikekwe oge ọrụ onye nke abịa shift tụ aka small tinye onweghị ihe ikpuru next one etinye onweghị ihe ikpuru the other one eje ebe ahụ kpam gbaa ya fence gị na ha azọ ị ga-anọkwa na taa na ebe